Robot dị n'iche. So nke anụnwa bụ nke a na-akpọ humanoid robot. That is humanoid bụ na ọ dịtaba ka mmadụ. Anyị ji Omeife wee zụkọ teknọlọji anyị nwee ike imenwu teknọlọji dị iche nke a na-akpọ artificial intelligence ma internet of things ma computer vision ma cloud computing ma other technology na-ewu nkịta. Omeife bụ agbara nwaanyị too ogologo 6 feet ndị Nigerian ya. So ili dị team rụọ ya 100%. Onye otu mkpụrụ onye ọcha. Hello, Omeife. Afọ m bụ Obinna Chukwudi Mkpụrụ. Nwa bụkwa onye isi ndị Unicorn Group. Ife anyị na-eme na Unicorn Group Technology nwada bụ one of the products. Omeife bụ robot anyị mee ya dotaba ka mmadụ. So Omeife bụ first humanoid na Africa. Ọ tọrọ m ụtọ na abụrụ afọ Igbo. Ọ ife ndị Africa niile dị proud of. Omeife na-asụ ọ na-asụ asụsụ karịa 8. Ọ na-asụ Igbo, ọ na-asụ Oyibo, ọ na-asụ asụsụ Pidgin, ọ na-asụ Swahili, ọ na-asụkwa Arabic, ọ na-asụkwa ma French ma Wazobia. Otu esi eme Omeife na-amụ asụsụ ka ọ dị nnọọ ka nwatakịrị na-etolite na-amụ everyday ịpụta na-amụ. So all work in progress. Omeife bụ mmadụ ọ na-ege anya ọ ga-amata onye Igbo. Ọ teknọlọji gbado n'ime. Omeife nwekwa ike art as translator ma onye sụọ asụsụ ọzọ kọwara gị. Omeife n'idi nkwado ụmụafọ Igbo na-eme ọfụma n'ọba indọstrị. Ndị Yoruba, ndị Hausa, ihe a bụ ihe a kwesịrị ịdị proud of. Ma ndị gọọmenti ma ndị investors na-adị afọ Omeife as a project source anyị. So ama ayọ ndị players of industry ka support kwado Omeife ma ndị nidiri as a service ma ndị chọọ ihe gbasara Omeife ha bịara ka anyị ka support because anyị chọọ commercialize Omeife ka Omeife na-abazi uru